Jesu. Tata bụ ụka nke 23 n'oge na-abanyeghị n'emume afọ nke mbụ n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na ha ga-anọ na aja Maasị nke ụbọchị tata, ọkacha ndị ga-esonyere anyị ga-esi n'akụkụ ụwa dị iche iche esonyere anyị n'ikuku. Na aja Maasị dị asọ nke tata, ezinụlọ ebe Ebunem na-arịọ ka anyị cheta ha na aja Maasị dị asọ tata ha ji inye ekene maka odudu na nchekwa Chineke n'isi Dr. Celestine ebe Ebunem. N'otu aka ahụ, anyị na-erunyekwazi aja Maasị dị asọ tata iji nye Chineke ekene maka ndị di na nwunye, ndị nụrụ di na nwunye ọhụrụ, obi mmem na Chinenye Umegakwe, ndị nata sakramenti nke matrimoni ọhụrụ. Ọ bụ ezinụlọ ha rịọrọ ka anyị cheta ha na aja Maasị dị asọ nke taa. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene n'isi Chris na Ufu ọnwa akwa aja, bụ ndị natakwazịrị matrimoni ọhụrụ n'isi nso. Ọ bụ Francis na Dorothy Abamgbọ rịọrọ ka anyị cheta ha na aja Maasị. Ọ bụkwazị maka ihe dị iche nke ha bụ n'obi n'isi ezinụlọ ha. Ọ bụ ezinụlọ Francis na Dorothy Abamgbọ rịọrọ ka anyị cheta ha na aja Maasị dị asọ nke taa. Anyị na-egunyekwazị aja Maasị dị asọ nke taa iji nye Chineke ekene maka ngọzi na nchekwaba ya n'isi ezinụlọ ndị be Akụ Nwafọ, ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ. Ọ bụ David na Mori na Akụ Nwafọ ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja Maasị. Ọ bụkwazị Maasị inye ekene maka sakramenti nke matrimoni gara ọfụma n'isi Ọbụmneme na Chinenye Umegakwe. Ọ bụ Ịma na Anthony Ikebụrụ rịọrọ ka anyị cheta ha na aja Maasị. Ọ bụkwazị Maasị iji nye Chineke ekene na ịyọ ihe ha bụ n'uche n'isi Diane Okoye na Chinenye Okoye, bụ ndị na-echeta mbọsị nne ji wee mụọ fa. Ọ bụ Helen Egbuniwe rịọrọ ka anyị cheta ha na aja Maasị. N'otu aka afọ, anyị na-erunyekwazi aja Maasị dị asọ taa iji nye Chineke ekene n'isi Omelọgọ na Chukwu nọ nso Nwagbuo, bụ ndị natakwazị sakramenti nke matrimoni n'isi nso. Ọ bụ Anthony na Ịma Ikebụrụ rịọrọ ka anyị cheta ha na aja Maasị. N'aka nke ọzọ, anyị na-erunye aja Maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ onye nwụrụ anwụ, ma na-arịọ ngọzi Chineke n'isi ezinụlọ ya. Ọ bụ Helen Duruhesie rịọrọ ka anyị cheta ya na aja Maasị. Ọ bụkwazị Maasị anyị ji echeta ezumike mkpụrụ obi Legachi Mmadụ Ụzọ Ọgwụgwụ onye nwụrụ anwụ. Ọ bụ Rose Mmadụ rịọrọ ka anyị cheta mkpụrụ obi ya na aja Maasị. N'otu aka afọ, anyị na-erunyekwazi aja Maasị dị asọ nke tata maka ezumike mkpụrụ obi Patricia Ike
ka anyị were nchekwube na okwukwe tinyekọta ọnụ n'okwukwe wee bido aja masị dị asọ nke ụbọchị taa. Ụmụnna, ka anyị kwere onwe anyị nke ọma maka emume nke Eucharistia site n'ikwupụta nje anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịzọpụta ndị mere njọ, Kristi mee ebere.
Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị kpọrọ anyị, bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi Jesu. Were obiọma lekwasị anyị bụ ụmụ gị ịghọtara anya. Biko, mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebighị ebi site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na-achị ịdịkọta otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ n'amụma Ezikiel. Okwu onye nwaanyị ruru m ntị sị m, nwa nke mmadụ, ekenyere m gị ọrụ ịbụ onye nche n'ụlọ Izrel. Mgbe ọbụla ị nụrụ ka m kwuru ihe ọbụla, dọọrọ m ndị Izrel aka na ntị. Ọ bụrụ na m sị onye ajọ omume na ọ ga-anwụrịrị, ịhapụ ịgwa onye ajọ omume ahụ okwu ka ọ tụgharịa obi n'iso ụzọ ajọ ya. Onye ajọ omume ahụ ga-anwụrụ njọ ya, ma aga m anaghị ụgwọ isi ya maka ọnwụ ọ nwụrụ. Ma ọ bụrụ na ị dọrọ onye ajọ omume ahụ aka na ntị, bịakwa gbaa mbọ ịtụgharị ya n'ụzọ ọjọọ ya, ma ya kachie ntị jụ ịtụgharị n'ụzọ ọjọọ ya, ọ ga-anwụrịrị maka njọ ya, ma ịzọpụtana isi onwe gị. Okwu ngosi bụrụ abụ ọma na azịza ihe ọnụ ga-aza. Taa, o kwesịrị nnọọ unu n'olu ya, unu agbajikwala obi unu, zaa ya. Nnọọ unu n'olu ya, unu agbajikwala obi unu. Thank you.
gwara ụmụazụ ya sị, ọ bụ na nwanne gị emehie gị, jee tụọ ya mmehie ya n'ihu ebe naanị gị na ya nọ. Ọ bụrụ na ọ maghị ntị, iritere nwanne gị n'uru. Ma ọ bụrụ na ọ maghị ntị, kpọrọ onye ọzọ ma ọ bụ mmadụ abụọ ga-agba akaebe n'ihe ọbụla unu kwuru. Ọ bụrụ na ọ maghị ha ntị, gwa nzukọ. Ọ bụrụ na ọ maghị ntị n'ihe nzukọ kwuru, were ya ka onye ala ọzọ ma ọ bụ onye ọrụ ụtụ. N'ezie, asị m unu, ihe ọbụla unu kwupụtara na ekerela abụ n'elu ụwa ga-abụ ihe ekerela abụ n'eluigwe. Ihe ọbụla unu kwupụtara na atọpụrụ abụ n'elu ụwa ga-abụ ihe atọpụrụ abụ n'eluigwe. Ọzọkwa, asị m unu, ihe ọbụla mmadụ abụọ n'ime unu jikọrọ ọnụ wee rịọ na-emere, Nna m nọ n'igwe ga-emere ya unu. N'ihi na ebe mmadụ abụọ ma ọ bụ atọ zukọrọ n'aha m, ebe ahụ ka m nọ n'etiti ha. Oziọma nke ose bụ ụwa. Unu na Kristi, anyị na-ekelekwa Chineke oge niile maka okwu ya nke na-esi n'akwụkwọ nsọ, nke na-agba anyị ume na eduzikwara anyị na ndụ anyị na-ebi n'ụwa. Ana m eche na ihe ọgụ nke abụọ ụbọchị tata esi n'akwụkwọ ozi Pọl desigara ndị Rom. Ana m eche na ya nwabụ ihe ọgụgụ chịkọtara ọnụ ozi nke okwu Chineke na-atọgbọrọ anyị n'ụbọchị tata. Ozi nke okwu Chineke na-ezi anyị. Ihe ọgụgụ nke abụọ gwara anyị sị, ejila onye ọbụla ụgwọ ọbụla. Ejila onye ọbụla ụgwọ ọbụla na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya, na-abụghị ụgwọ ahụ anyị ji onwe anyị n'ofu n'ofu. Ejila onye ọbụla ụgwọ ọzọ, na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya. O wee sị anyị na ya nwabụ ụgwọ nke anyị ji onwe anyị, ụgwọ gịnị? Ụgwọ ịhụnanya. Ịhụnanya. Ọ bụ ụgwọ imeso mmadụ ibe anyị ezi omume. Ọ bụ ụgwọ ichere mmadụ ibe anyị ezigbo echiche. Ọ bụ ụgwọ iche maka ọdịmma, maka agamnihu nke onye ọzọ. O gwara anyị anya na ọ bụrụ na ụwa si etu eche, ịma na nsogbu ọbụla agaghị n'elu ụwa. Amen. Agaghị enwe ọgbaghara, agaghị enwe ori, agaghị enwe ịnụ agha dị iche iche na obi mmadụ ihe ndị ọzọ dị iche iche na nsogbu ebe niile. Ugbu a, ịma na ụwa ga-abụ ezi obibi, ebe obibi maka onye ọbụla. Ya na ọ bụ nnukwu ozi ka ya nwabụ n'ọrụ nke abụọ na-atọgbara anyị ụbọchị tata. Iwu nke Chineke niile
dịka anyị si malụ gbadoro ikwu okwu na ya mabụ iwu nke ịfụnanya, iwu nke ichere onwe anyị ezigbo echiche. Ihe ọkụ nke mbụ nke si n'akwụkwọ nke onye amụma Ezikiel gwara anyị ka anyị nye onye na-agaghị ụzọ ndụmọdụ, ka anyị gbaziere onye na-agaghị ụzọ. Mana anyị mara nke a oge ụfọdụ ọ dịghị mfe. Ụfọdụ ndị mmadụ na-achọ ịnata ndụmọdụ, mana okwu nke Chineke na-agwa anyị na ọ dị mkpa isi ike inye ndụmọdụ na-eke ezigbo mkpụrụ. Ozi ọma na-ekwukwa ofu ihe ahụ dịka ihe ọgụ nke mbụ. Ịgbara Jesu Kristi gwara anyị n'ozi ọma maka ịgbaziri onye na-ejehie ụzọ, ịgbaziri onye mejọrọ mmadụ ka onye ahụ wee chegharịa wee mezie omume ya. Mana anyị ga-ajụ onwe anyị ajụjụ sị, kedu ụzọ anyị chere ka mma anyị ga-eji wee kụziere onye na-agaghị ụzọ ka o wee rapụ ụzọ adịsịra mma ka ọ na-eso, sobe ụzọ dị mma? Kedu ụzọ ka mma anyị ga-esi wee kụziere mmadụ ụzọ ka ọ ga-eso, ụzọ anyị chere ka mma onye ahụ ga-eso? Itinye n'ụzọ ọzọ, kedu ụzọ ka mma anyị chere anyị ga-esi na ya wee nye mmadụ ndụmọdụ, onye mmadụ ezigbo ndụmọdụ? Ana m eche na ya mabụ ụzọ ka mma bụ site na ndụ nke anyị onwe anyị na-ebi. Ọ bụ site na ndụ anyị, ọ bụ site na ịtọrọ mmadụ ezigbo ụkpụrụ, ọ bụ site n'omume anyị na-eme ka ọ rapụ ịbụ soro okwu ọnụ na-eso n'omume m. Ọ bụ site n'omume anyị na-echekwa ụzọ ka mma anyị ga-esi wee gbaziere mmadụ ka onye ahụ wee n'anya efu ihe anyị na-eme ka o nyere ya aka. Ọ bụ ya bụkwanụ imeso mmadụ ezigbo omume nke ịfụnanya nke a na-agba ya maka ihe ụbọchị tata. Ka ihe ọṅụ amasị ụbọchị tata na amara nke Chineke, ka anyị wee nwee ike imechuta na ndụ anyị ihe nwa okwu nke Chineke na-agba ya maka ya n'ụbọchị tata. Ka anyị wee bụrụ ndị ezigbo akaebe wee nye Chineke ụwa anụnwa ka ya na n'ime ya wee nwee ike ịbụ ezigbo ebe obibi maka mmadụ ncha. Ka kpebere anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na njike niile na-emere n'igwe na ala, ebe m na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ebe otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, na ọtụtụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, mgbe ya bụ ihe mere, ya na otu ihe.
ekpere ka anyị wetekwalụ nne na Kristi ka anyị gbado okwukwe ọsara Chineke ma anyị maka nzukọ nsọ Kristi ka Chineke na-abawanye ọnụọgụgụ nke ndị ezi ọrụ ọhụrụ n'ugbo vaịn ya, ndị ụkọchukwu ndị e tere mmanụ maka ije ozi dị iche iche n'ime nzukọ. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị ọchịchị nke mba niile dị n'ụwa ka ha na-agba mbọ ịkwalite ezi mmụta ka ụmụntakịrị niile mụta ka esi agụ na ka esi ede ihe. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị niile ndị ha hụrụ n'anya nwụrụ n'ọdachi nke Septemba 11 ka ha nwee nkasi obi na okwukwe nke mbilite n'ọnwụ. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị nlekọta ụlọ akwụkwọ, ndị nkụzi, ndị na-akwụ ụgwọ ala n'ebe ụmụ akwụkwọ na ndị ọrụ dị iche iche n'ụlọ akwụkwọ, ka ọrụ ha wetara ụmụ akwụkwọ niile ezi ịhụnanya na ọṅụ maka ezi mmụta oge niile. Nye anyị ọdịdị maka anyị niile na-agbakọ n'oche nri nke gị nwere anyị, ka anyị na-erite agbamume na ike nke iji emeri ọnwụnwa niile nke na-abịara anyị na ndụ anyị ụbọchị niile. Anyị arịọ gị dị nwere anyị maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ taa, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a, ndị nwụrụ n'ọrịa COVID-19 n'akụkụ ụwa niile, ka Chineke kasie ndị ọrụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebere. Anyị arịọ gị dị nwere anyị ebere n'obi ka anyị jezie mba anyị ndị ọzọ gaa. Chineke ike niile na-ebi ebi, anyị bụ odibo gị eburugo mba anyị dị iche iche wee bịa n'iru gị. Biko anyị na-arịọ ngọzi gị, nchekwaba gị na mgbazinye gị na ndụ anyị dị nche site na Kristi onye nwe anyị. Amen. Chukwu na-arịọ
Abang ụmụnna m ka anyị na-achọ mgbe ga-amasị ugwu na jike niile ịnara anọ. Amen. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oge anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ wee na-efe gị bịa n'ụwa n'ihu ebube eze gị, ka o wetara anyị mkpụrụosi ike na ịdịkọ n'otu mgbe niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ kwalite n'obi elu ka anyị na-edebe Chukwu anyị ekele. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye anyị nsọ Chineke jike niile, onye ụwa dị ụwa site na Kristi na inwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ were ka mmụọ ya na Virgin Maria, ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe na-asị: Yesu agena edeni nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi, onye bịara tupu edinye n'ọnwụ ji aka ya wee n'anwụ were achịcha, nye gị ekele na otuto na waa ya n'ihu maazị ya sị: naranụ m nke a ihe n'ihu niile ga-ama ahụ ka a ga-eji nye na ahụ. Etu ahụ ka o si mee mgbe a chara nye anya sị bụrụ iko mmanya, ịkwa gị ekele na otuto nyere maazị ya sị: nara nụ nke a ṅụọ n'ihu niile ka biko nke ọbara ọhụrụ dị ebere a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-enwekwa ahụ ụjọ, na-emerụ nke a na ncheta nke ya. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe ka anyị na-eme ugbu a. Uche
zọpụta anyị anyị arịọ gị esi ebe ụwa na ihe niile were ebere dị udo n'oge nke anyị si n'inye anyị ebere gị ka zọpụta anyị na ndị oge niile anyị wegbara ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya na mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi n'ihi na ọchịchị bụ ike ike na otuto ebe wee hụ anyị Jesu Kristi gwa ndị apọstọl gị udo ka m na-ahapụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ edekwara anyị na nje anyị kama lekwasị anya oge nzukọ gị nye ya udo na-edekwado mgbe niile uche gị siri chọọ gị mere ndụ na-achị ebe udo gosi ebe ụwa dị ọrụ mgbe niile lee nwa atụrụ nke Chukwu na-edepụchapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke isi ọma ka ahụ na blak chekwaba anyị nọ na ndụ ya ekpere nnata oriri ya nsọ nke mkpụrụ obi Jesu nke m ekwesịrị m ike n'ezie ịnọ n'sakrament
Onyenwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Etu anyị si mezuo emume àjà nwa gị ịhụnanya nyere anyị, sikwa etu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile site na Kristi Onyenwe anyị. Amen. Otodoli Jesu, anyị nwere ọgwụ one na one dị mkpa. Na mbụ, anyị na-echetakwazị ndị parish anyị na onyinye owuwe ihe ubi nke arọ ka na-aga n'ihu. Ohere karịrị onye ọbụla chọrọ ịkwado otu nke o so na ya ma ọ ministri nke o so na ya zonu gị. Ndị chọrọ iji efi wee tụọ mma nke arọ, efi ka bụkwa $500, ewu bụ $350. Ndị ji cheki wee na-enye onyinye ka cheki gị were kwado otu nke ị chọrọ ka ọ kwado. Anyị na-ayọ ije na memo cheki ahụ ka ide zonu ịnọ na ya ma ọ bụ ministri ị chọrọ iji ya wee kwado. Tata bụ ụka nke mbụ anyị na-aka iru na iru na parish anyị wee na-ebupụta Jesu dị asọ na parking lot anyị. Ndị parish anyị ndị nwere ike ịrụ onwe ha ụka wee pụta sonye na ajamasị dị asọ n'ime parish anyị na-eke n'ụlọ n'ụzọ dị iche. N'otu aka afọ, anyị chọpụtakwazịrị ihe ahụ niile nke so ịpụta wee sonyelụ parish anyị na ajamasị dị asọ nke taa iru na iru. Anyị na-ayọkwazị nkwado n'ụdị dị iche iche, ndị na-atụta alo na ndị na-enye aka n'ụdị anyị ji akwalite ihe anyị na-eme. N'otu aka afọ, anyị na-echetakwazị ndị parish anyị na parish ka na-edele volunteers. The parish still need many volunteers, especially in areas of technology. We still need help with bringing the mass and the liturgy to various homes in various parts of the world, in areas of streaming. So ndị nwere ike inyere anyị aka na Facebook ma ọ bụ YouTube ma ọ bụ na webụsaịtị ịkwalite ozi ọma Kristi etu esi na-agbasi ya n'ikuku. Anyị na-ayọ ndị dị etu a ka ha kpọtụrụ parish office. Gị na onwe gị na-eche na o nwere nke ị ga-emenwu, anyị na-ayọ ndị dị etu a. Ọ bụrụ na ị na-esonye ajamasị dị asọ n'ikuku, ọ bụrụ na YouTube, anyị na-ayọ ndị dị otu a ilenesịa masị anyị, share with your friends. Ọ bụrụkwana na ị nọ na Facebook, share with your friends. There is no greater gift to share than the gift of your faith. Anyị na-echetakwazịrị ndị niile chọrọ isonye na catechism class nke confirmation ma ọ bụ ndị nne na nna ndị nwere ụmụaka dị otu a ka fa kaba arụkọ parish office. Oge na-agazikwu maka na ọ bụrụ na ụka na-abịa gafee, ụka ọzọ ka catechism class ha ga-ebido September 20 ka confirmation class ga-ebido. Ndị nwere mmasị isonye na klaasị a ma ndị nne na nna nwere ụmụaka dị otu a ka ha kpọtụrụ parish office. Na ngwụcha, anyị na-ekenezi ndị niile sonyela anyị na ajamasị dị asọ na ndị si n'akụkụ ụwa dị iche iche n'ụzọ dị iche. Ụzọ pụrụ iche, anyị na-ekene ụkọchukwu anyị Fada Jude Umobi,
na-ekelekwasị ndị niile gbalụ mbọ ịfụ na masị a na-aga n'ihu. Ụtọ dịrị Jesu. Tuba anyị ngozi maazị na-agbasa ka anyị kerekwa onwe anyị na mgbe anyị na-agba oge niile ife Chineke, ka anyị na-ayọkwa nchekwaba ihe Chineke, odudu ya na mgbaziri ya na ndụ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu Chike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na mbisa kwụsị